Nga Igbo radio show na Hot 93.3 FM. Kewe! Pakewe ka o si ada n'ogbe na amakwa m na ọ na-adabada wee based on ife niile a na-agba mbọ. Nneche goro egwu a nkụpụlụ gị ịma m na ebe ị nọ na ngwa na-anọ in the spirit na-ekweta na ọ na-eme mana ka m gwa gị nke bụ eziokwu mpa. Mpifu n'elu ụwa ọ bụ na ngị nwa agbala zagazaga nwanne dọga tinye alụ n'ime afịa ma ọ n'ime ọrụ ebe ị na-alụ ọrụ gbalie mbọ. Nwanne ka m gwa gị nke bụ eziokwu ị ga-anọ na nleka. No food for lazy man mụkwa na oti ngwa gị gbogbo ị ga-adọnye ilu n'ogbe based on n'ime afịa Alaba Mandelas Ladekpo ebe niile ụmụ Igbo na-agba mbọ mpi ị ga-adọnye ilu di ya adala n'ụla mpi ga-amụ anyị ị ga-emu anya stedi onye mụrụ anyị na-agbazi mbọ ifuzie ka Chukwu ga-esi wee na-agọzi gị itinye taụ ọma gị ya na mmiri itinye mmiri ọma gị ya na bilibili n'elu ụwa nwee n'obodo mpa ya batago ka anyị meelụ gị aka isi eme based on every Tuesday, Thursday na Saturday nwanne anyị na-anọ here gbọpelu gị kweta na ole nwanne ya ekwesị ka aka ọlụ gị ezeasị nabata gị na Nga Igbo radio show na Hot 93.3 FM nwanne ma na anyị na-adị by ụmụ ejima by mpa na mma steady na anyị ga-ekwe ka obezi ego si asa ka ewe nwa dị ka achọ negodo oyoli ma nwa nwa ibulu korona achọ m ibulu nke ego ya final nwa ọkụma nwa ebulu infection mụ ya ebulu gị mma nwa ọgwụ Clinton Kebino ka ị na-akpọzi nwoke mmadụ n'ụlọ edu Brazil no ọ na-eme ga ọda mgbe Hot 93.3 FM Nga Igbo radio show ego bekee gị je jembe gị je mọne gị je anyị isi gị je koro onwe gị na si gị chai ihe ọma Mgbe gị don't worry. I will finish you. I will finish you on a kukum way. What I go say, the makamuna ga uguru 6 and 5, 5 and 6. Ihe jikwa muna gị ọma nwe mmebi lai. Nsigi lai. Onye ọbụla si na ya wu trailer wee baa n'ime anyị si gị ka ihe niile oh God ngwa kụpịa n'ụzọ ego bekee gị je mba na-asị gị nnọọ ka ebe ị nọ n'ụlọ ị nọ n'ahịa ị nọ n'ime moto ebe ọbụla ị nọ biko bịa gbara ọgwụ anwụlụ bịa gbara ya anwụlụ inwekwa onye ọzọ dịka obi adịghị ya mmasị ya biko come enwe m the medicine ọ sị gị ke ihe bụ the medicine si ya Nga Igbo radio show ọ sị gị ke onye na-ele the medicine si ya ego bekee ego bekee ka anyị mkpozi onwe m nọọsụ mba nọọsụ gịnị dọkịta mụ na agaghị azọ dọkịta ịma na nwoke na-abụkarị dọkịta mba hapụ ihe awụ mgbe gara aga ka a na-eme ụmụ ihe ndị a sị gị ụmụ nwaanyị na onwe ihe a ga na-alụ ụmụ ihe ụmụ nwoke ga na-alụ ugbu a nwaanyị na-alụ injinia anyị na-alụ dọkịta anyị na-alụ ke ihe ọzọ even presidenti Sierra Leone nwaanyị abụbe president ka ihe na-akọrọ mọtị n'ọnụ ihe na-ekwu based on ihe mụ eji bụrụ dọkịta onwe ka ụmụ asa si donye ilu chele nwiyo nduba ha na arena ịlụchago fada ma amazi m ka ị na-alụzi alụ taa ga-alụ fada echi niile ga-alụ dọkịta nwanne echi niile nwekwa ike ịrụ futbọla biko kee nke na-alụ fada bụ dọkịta dọkịta nke ga mba biko n'ọda fada lane achọrọ m ebe ahụ n'ọda side hapụ nke dọkịta ka anyị na-alụ ya ụmụ nwaanyị kwesịrị ka a na-alụ dọkịta ịghọtada aka ntị mana ọ ka ewe ka ị na-ege ntị ka anyị kpọzie ya doctor and doctor ịghọta na-asị mee introduction so doctor and doctor Mrs. mana nke a wụ doctor and doctor ịma na nga ejikọ gị ayọ nso ihe azanwụ doctor and doctor Mrs. Nganga Doctor and Doctor Mrs. Nganga ma nkwete maka echi niile ga-agbawa m obi nkwete taa echi niile ga-asị nwaada akpọ ugbu a gasị ya ka m na-ekwu ya biko ịmalụ love nwe n'ebe afụ ya ka m na-ekwu ya love nwe n'ebe nọ dịka mana ị ga-anọ n'iru m na-agbawa m obi mmadụ ya akpọ gị gasị nwaada ịma umeme ka ya imagine ọfịfụgo ụmụ nwoke unu ajọka ime nke gị gasị amụme eme nwaanyị mee nke ya sị ka m mee gị ya nwoke kpọọ m ugbu a ga na-eti
ana m ebe a ị na-eme ihe a ka eke iche ka ọ na-adị m n'alụ ka eke iche ka ọ na-adị m n'alụ akwa ifugono ekwuego m eziokwu ugbu a ọbara m na-anyụ ọkụ ya bụ ihe anyị kwesịrị iji nwa ya ọ wahala anyị gbanyụọ ọkụ gbanyụọ tii gị na onye na-agbanyụ ọkụ megodi n'afọ na nwa na mmụọ nsọ bịa gị nso bịa m nso ọkọ n'azụ onye si na ọ na-eme m n'azụ akọ na agbasịsịa m pimpụl dị anwee pimpụl nọ m n'iru Kewe na 103.3 FM gangi Igbo radio show si gị na nya abịa gozi fugonu ka o si adị fugonu ka anyị si alụ ama m ebe ị nọ na-amụsị amụ na-asị ndị egwu enumonu kpọtụkwa nwanne gị nwaanyị si ka ọ bịa n'ihe na-eme ebe a kpọ nwanne gị nwoke si ka ọ bịa n'ihe na-eme ebe a maka gịnị nganga Igbo radio show wu nke gị nke ndị Igbo niile nọ na mpaghara Lagos ihe anyị ji enye gị obi aṅụrị nọmba 1 entertainment show n'asụsụ Igbo n'olu Igbo na mpaghara Lagos niile ịchọọ ya ebe ọzọ nweta ya ma nọ fake ebe a ka ị ga-enweta nke wee ezigbo ya ezie original version si gị nweta ọzọ anywhere ma nọ fake ọ ha si ya kam wee risi ya NAFDAC number ịjụọ ya ka ego bekee ọsị na ego bekee anọghị ebe ahụ ịjụọ ha ka enwe ya si na nwe ya n'ebe a si ya kam mgba kpọọ ndị uwe ojii ka a kpọrọ na ya si na kpọọ ndị uwe ojii ka a kpọrọ ha ka anyị bịa jide ha yes ọmụnwa kwuru otu ahụ ma wụsị ebe a maka ka anyị ba ihe anyị na-eme ozugbo nwanne anyị siri ike sie jaja mkpọ gị ngwa gị nwanne agwa gị ụdị a ụnyaahụ today ka m na-apịa gị dịla mba based on kosi based on oti based on orientation ọkwa mkpọ gị ngwa gị n'elu ụwa nwanne maka isi eme ya here based on all for you based on the first edition go the part 1 anyị na-anọ here fụchasịa your piston and rings ọ dịrị mkpọ gị ngwa gị na-enenezi injin nwoke ọ na-eme tụm ọ na-apa nsọ na-aba nsọ na-akwa mkpọ gị ngwa gị n'elu ụwa nwihi ọ n'obodo mpaka ịgbapịa ọsọ based on n'oge adịrọ na mpaka mgbunye elu gị ife na-eme n'ime izu ụka anụ ọ na-ada ebe niile anyịkọ juru ebe niile nna akpa anyịkọ m juru eju mana onwe dị mpabutuo ka mụ agwa ka o si adị na nwanne ọtụtụ akụkọ bụ nnọọ nke anyị si na mgbadaba anyị based on South East ana Igbo wee buru gbagote tata ogene na fio ebe niile katakata ebe niile ọgbaghara ebe niile ọgwụ na mgbe ebe niile ịsụnye ụlọ ọkụ ịmụnye ogene na-eme ọ bụzikwa Igbo anyị ka njikwa anụ mba nwadị ka m jiri nwayọ wee lepụta nwayọ nke izi nchọgodo egwu anyị bụ ife mee na Ebonyi steeti n'ebe a na-akpọ Efiom na Ịza Efiom o mere n'izu ụka gara aga obodo na-aba anụnwa bụ ndị nọkata anụ takọ isi ọnụ si na onwe ezi in fact na anyị na-aba abụrụ ụmụnne onye ọbụla ga-ala onwe ya na-ajụ ọkwa n'ofu Naijiria ofu Ebonyi steeti ofu Igbo ka ụmụnne na-abụ nọkọtaziri si mba n'ojugo m isi ka efe na-emezi amụnyebe ebe niile ọkụ anyị na-enweta kịta na-ekwu na opekata mpe mmadụ 10 ka egbu na katakata anwa enwere na Efiom na Ịza Efiom na Ebonyi steeti ọgbaghara ebe niile mana ka o si wee dị onye isi aka na-achị Ebonyi steeti bụ injinia Dave Umahi apụtago wee si na obi elewa gị mpụsị ya mpa ka ife na-emezi n'ọ maka ihe mee ka obi lewa gị ọsị m cheki eni ya na n'ife na-ewu iwe bụ nọọ ndị nọ na gọọmenti bụ ndị tinyekwula aka wee mụnye ọkụ katakata wee bido na some of ndị tinyela aka n'ihe ahụ political appointment ndị enye ike ka ha na-ekpe udo wuzi ndị na-emezi ihe na-amaghị ama ọya na wee sị na iwe ewe gị ọ sigo ndị polisi na-asịkpụkọrọ mmadụ niile bụ political appointee tinyela aka na ọgbaghara agodi tinyegodi ha na police station etinye ha ebe ahụ isi a na-ajụgodi ha oyi ọ sị na in fact nye enyego Commissioner of Justice na Ebonyi steeti iwu ka ọ jee ụlọ ikpe ka ọ jee court ka ọ nata ọda na political appointee ọbụla enwudo n'aka ya dị na ya etinye n'ụlọ ikpe na ndị be ha ama mfu nwe anya ndị be ha ama mgbapụta nwunye obi elewago gọvanọ ọkwa mkpọ gị ngwago onye na-cheki enu ya na ebe niile ọ na-asụnye ebe niile ọkụ mana asa ka njugodi based on na mma na ọda awe ka isi wee pụta ka ife meda awe ka ife ilo na ka ife bụ nsogbu ndị a wetin dị ka ihe na-eme onwe ihe mụ ga-ekwu maka ihe iju m wodat ilota na kwanu izuụka gara aga ka anyị pụta kwe maka nke na-eme na Anambra ọ dịzie ka nke taa awụzi nke ọ bụrụ na ọ dịzi ihe ọwụ ndị Ebonyi steeti dịka m si kwue n'izuụka nke gara aga ana m ekwukwe ya ọzọ na-asị ndị be anyị niile na-ege anyị ntị na-ege Igbo na onwe ihe dị na tụgbue
zọgbue onwe ihe dị n'ime ya. Onwe ihe ọbụla gị na nwanne gị nwoke ịzọga ma nwanne gị nwaanyị ịzọga, nwayọọ nwayọọ ka ị ga-eji wee mee gịnị? Kpee udo ahụ. Mana isi na ọmụnwa kachasị maka onye mmụ ime onye eme ebe nsi ime ike ndị tupu ime ihe na-eme, ma ndị ma ihe na-eme ma ndị na-ama ihe na-eme, isi ha baa n'ime ihe ndị a. Ọ ya ka m ji na-asị ndị Igbo niile ka anyị wee ihe a nwayọọ nwayọọ. Taa ka mụ onye m na ya na-akpa na fon n'ụtụtụ m na-asị ihe dịkwa ka ihe a ka anyị na-akpa n'igwe anyị niile n'idi ka anyị bịa n'otu. Ị na-anụ ego bekee mago ihe m na-adị ekwu uwu udo ọwụkwa na asị ka emee ihe na-eso n'udo, mana ọ ka mma na anyị ekpego udo. Maka gịnị? Iwe nwayọọ gwa mmadụ okwu ma onye ahụ achọghị n'ihe na-ekwu, ọ ga-ejikwa nwayọọ wee mee gịnị n'ihe na-ekwu, gee gị ntị, unu ekpe udo. Mana igbe anyị niile aghọta m nke na-eme ịgwa gị nke wee eziokwu. Ịza na ka ihe ịkpọga aha ya Efiom na Ịza ha dị iche. Ifiom na Ịza ha na-abụ. O nwere ike onye Efiom a na-ege m ntị ugbu a, o nwere ike onye Ịza na-ege m ntị. Biko ihe ọbụla unu ụzọga were n'udo wee kpee ihe ọbụla unu ụzọga. Ọ gwụla m n'olu, onwe ka m ekwu ihe ọzọ karịa nke a. Maka Ebonyi steeti in fact ọ dị ka nna anyị nọ n'ụlọ ka ụmụaka ya na-eme ihe iberibe. Obi ama ndị mpa ụtọ na dịka Ebonyi steeti gọvanọ ka m ji nsi ekwu ihe a. Obi ama ndị ya ụtọ na ikwesị ihe ịnọdụ n'obodo gị na-asị oke my state is nke ọzọ, investors enwee ike ịbịa mee invest and things like that. Mana abata na-enwe ụdịrị ịmụ ihe ndị a, ịghọtagonu na spoiling business for the state. So aghọtara m ebe gọvanọ anyị si na-abịa ghọtakwa ihe na-eme, mana si unu biko wee n'udo wee kpee ihe ọwụna dị. Udo ka mma, udo ka mma. Ịnụnụ ga-egwu anyị udo ka egwu ndị Ọgọst meeting. Ngwanụ ụmụ nwaanyị si ịma nkwe ndị nne m ama. Egwu a na-agụlọgọ wee gị adịrọ pịọ ịgwa gị nke wee Ada m eje Ọgọst meeting na onwelọ ka m esi wee bịa. Mana nwa dị mpa biko ka anyị na-ayụ udo ka mma ka anyị sizi ebe a na-atinyezi alụ n'Imo steeti ebe klikọta gbaa n'iru efi yesterday. Ihe a na-ekwu ka aka na-ekwukwa nsogbu dakwalụ everywhere. Asị gbakwa na nọ na-enene vidio si n'Ọlụ n'Imo steeti a na-amụnye ọkụ ebe niile, anwụrụ a na-enwu ebe niile. O wutere m mana nwa dị mpa ka m gbuo alụ gị ọlụ ono si wee dị yesterday. Mpa anọkọta yesterday ọ daba ikpikpikpikpi kpọkpọkpọkpọ a na-ajụ gịnị na-eme na nwe ndị na-art Nigerian movie. Nke a ga-ahụzi Hollywood. Adịtaghị maka maka Nigerian movie anaghị agba egbe, ọ rọba bullet. Mana ya na na-enwe sound effect na ọnọkọta enu nke a na-adị ọnọkọta enu kpukpukpukpu ọnọkọta enu. So nwere ụdị sound egbe anụlọ yesterday n'Ọlụ ewee na-ajụ kedu ife na-emezi na ọkụ ya ka anyị kọsi wee kọbazie ewee na-ekwu na ndị Eastern Security Network nke anụnwa ndị IPOB wepụtara ha sị na ọ na-echekwa ime ọfịa maka ndị armed bandits, na ha na ndị agha ala anyị bụ Naijiria, ha na ndị amị nwee ka ha si wee nweta onwe ha ụnyaahụ n'Ọlụ wee zọbazie onye ka ibe ya egbe wee na-ada ebe niile. Ọtụtụ ndị mmadụ wee gbaba ọsọ. Ka anyị si wee nwetakwazi akụkọ ahụ ka a na-ekwu na ndị amị mmadụ 4 bụ ndị agbatụrụ ụnyaahụ si ha naba na ndokwa. Oge ihe m na-ekwu maka ya wee pụta ada maka ịma na onwe nke ebe nke anụnwa bụ ihe ka wee metụta m na ka ihe anụnwa mesizi amụnye armored personnel carrier ndị amị ọkụ n'Ọlụ n'Imo steeti ụnyaahụ ọkụ esizie na ebe nke ahụ wee subezie ihe ndị ugwu Awụsa nwegasị enwe ebe a na-akpọ ama Awụsa amụnye gabasị ebe niile anụnwa ọkụ. Na mgbede ụnyaahụ ka gọvanọ Imo steeti Senator Hope Uzodimma pụta wee sị na nke a wutere ya rinne na ya ga-agba mbọ ịfụ na emere investigeshon na-enyego ndị uwe ojii ikike na onye ọbụla aka ya dị ya ma ọ bụ ndị ọbụla aka ya dị ya sịkpụta ha ka enye ha ntaramahụhụ. O wee sịkwazie na bido kịta ruo mgbe ọbụla emesịrị investigeshon na ọkụ ọsịsị nke mgbede na onye ọbụla bakpuo obi ya ganye na ọkụ ọsịsị nke ụtụtụ na-enweta gị n'iro ma ọkụ ọsịsị nke mgbede ma ọ bụ na ọkụ ọsịsị nke ụtụtụ
ị ga-aga nwụrụ a garị ga-anwụchikọ gị ozugbo mee gị ya woto ozugbo mana asa tinyegodo ọnụ n'ihe a mee o sokwa n'ihe m ka na-ekwukwa ihe m kwuru na nke Ebonyi ka m ka na-ekwukwa na nke Imo steeti a ifugonu obi gọvanọ Ebonyi steeti adịrị ụtọ nke Imo steeti the same thing maka gịnị kwanụ ụmụ iberi ihe na-enweghị isi ọkwa ịma ka ihe na-adị eme o nwere ike mụ na gị na nwunye for example na-enwe nsogbu anyị ama nwenwu nsogbu maka love anyị yes mana ka m megodere example ọ dị ka mụ na gị na-enwe nsogbu inwe nne nwee nna enwe m nne nwee nna nwee ụmụnne gị nwa nwekwa ụmụnne nwee ikwu na ibe and things like that now ihe na-ese mụ na gị nwekwa ike ọwụ na enwe McLean si gị piri McLean a from this side gasị m na onwe ihe ga-eme ka ị piri McLean a from that side na ebe ihe esi piri McLean a wụ from this side site n'ihe ndị a mụ na gị enwezi nsogbu mbịasị gị oke nwe iyo maka ihe ị na-eme ugbu a na mmeti gị ihe pịa gị ihe mee gị ihe mee nke a mee nke ọzọ si gasị nwoke ị ga-etikwe mee m before you know it ihe a na-eri onye na-ekwesịghị bata n'ime ya nne ga-apụtasị ego bekee ka isi eme nwa m taa nne nke m apụtasị nwunye oke ka isi before you know it mmadụ niile ma ndị kwesịrị ịba n'ime ọkwa ihe mụ na gị kwesịrị na ọkpasị oke nee ya ka eme ya ụta ọ ihe na-eme na ụmụ ibe ihe ndị places anyị na-akpọcha n'ala Igbo Ebonyi steeti o Imo steeti o Anambra ebe ọbụla ị chọrọ ka ịkpọta obere ihe nwee ike n'ọdụ gị na onye ọ gbasa akpa ihe ndị a edozie ya mana mba maka ndị Igbo nwee igo ya ịmaka m ha ime onye mbụ ime before you know it ihe niile da patu na-ewu ihe niile nwayọọ maka gịnị ndụ dị mkpa ana m ekwu ya n'oke olu na enweghị spare parts na ndụ enwe ebe a na-ere spare biko ọwụ na-efunugo ebe a na-ere spare parts zi m ebe ahụ achọrọ m ịnwụ achọrọ m ịnọ ndụ karịa Metusela so that onwe ka mmadụ si wee dụọ m ihe God forbid maka ndị na-akụ 2x2 ama m ndị na-akụ 2x2 ịkụ 2x2 onwe ka m si mee mebi ndị nwe m aga ebe ahụ gaa gụrụ ndụ tinye m n'alụ God forbid mana ihe m ji na-ekwu ihe awụ na onwe ebe a na-ere spare parts ndụ igwe nwa mmadụ ọkwa ị ga-anọrọ onwe gị iche na ị ga-anọ anyị akpọ gị na tinye na nga now and besides there's no onwe mmekọta again biko were nwayọọ gba egwu udo ọ gwụla m n'olu biko onye nwe ntị mee gịnị thanking you very much maka nna ayọ gị n'elu ụwa nwanne ebe ọbụla ị nọ biko ka anyị kwelu ka udo chia tigbuo na zogbuo enwekwa ebe odu anyị aga na nke anụnwa ka anyị ji ayọ mmadụ niile especially ndị nọ n'ọlụ biko ọ bụrụ na ị nwee ụmụnne nọ n'ọlụ onye ọbụla delugodi jụụ dịka gọọmenti kwegoro nkwa na a ga-enebe ya anya mara ihe na-ese okwu ma ndị Eastern Security Network ma ndị amị ma ndị uwe ojii ka amala ihe bụ nsogbu onye ọbụla mana nwunye o kwesị ka ndị etinye n'ọkwa si ka ha na-eche ndụ mmadụ like government is supposed to be responsible for the lives and properties of individuals. Apụtasị kama nke ahụ na ha ga na-emezi the reverse of the case o kwesị ekwesị ị ga na-emezi fact just na the system of Nigeria dị mma if not akari na-enyocha ụmụ ndị ihe ma all this stomach infrastructure na amakwe ka ndị mmadụ mee ihe a kwesị ime if not etinye gị n'ọkwa ma ị na-eme ihe kwesị ka ime ebuli ya ga-elu haya buru gị tinye gị efu ebe haya yes ga zuru n'ike maka onye kwesị ime ihe asị ka ọ bịa mee ka ọ baa n'ọkwa mekwa n'ihe yes now you understand that kind thing mkpọ gị ngwa gị nwunye n'obodo na ego bekee nga Igbo radio show na Hot 93.3 FM nwanne nke anụwa ka anyị bụ wee wuchie tata based on ife megasị na mgbadaba anyị n'ala Igbo nya ka anyị si ka anyị kọọlụ gị ịma na anyị niile bụ ndị jelu mba anyị niile nọkwa na mba
wee sị na anyị nọkwa anyị na-anọlụkwa ife na-eme n'ụlọ na-ebunatakwa ya ihe ọkwa nya ka nganga Igbo ji wee bụla egwu eji ụtọ dị na redio nwanne m nwere ebe ọzọ ị ga-enweta nwa ya nsị gị na ọgwụ gị ya agbala nwụrụ n'ụtụtụ ịgbala ya nwụrụ n'ehihie ịgbala ya nwụrụ n'abalị ogezuo gị alụ na ọ mee gị mkpocha na nzara niile ala ọ ka mkpọ gị mgbago mpa na-edo nkwugheri n'akwụkwọ afọ yuo taa gbafuo okulo down ọ mkpọ gị ngwa gị ị ga-abịa ige ntị mgbuwalụ gị ọlụ nwanne onye aka isi awụsagodo ọwa based on part 1 nwanne anyị ga-ebuluzi gị na based on ụgbọ ọma na-aga aga ije awele based on free coasting chimo asa ọ na-emezi nka ma anọ na mmụọ ọ mbụ amụma ọ bụ amụma o nwere nwaanyị ebute elu mbinso agwara agwa n'efia o nwere nwaanyị ebute elu mbinso agwara agwa n'efia aghọta m mmadụ emego ọda si ya bujelu ya nwe iyo ka nwe iyo tachie fruta Vince emele gịnị agwara agwa ọkwa ifu gị ihe m kwuru na mgbe just few minutes ago ka m nọ na-ekwu ihe asị na love m na-aga o nwere keleg ka esi ka o si nwe keleg ka m ga-esi na ebe a ka na-ekwukwa okwu gasị m na o nwere nwaanyị na-abịa na ọ na-akpọtala gị beans ọ nwaanyị na-agwọ beans na nwaanyị na-elebi nakwa ụmụ ụwa no wait chere onwe ka isi gwa m na ị chọrọ iri beans agwọla agwọ no ịma na nju na mma gwọtala gị the beans onwe ka isi gwa m ya na achọrọ m ime ya surprise ịbịa na-enye gị n'ọnụ nye gị n'ọnụ ntabilie sọ gịnị tabilikwa ile gị ebe ahụ ị na-atabili ebe a ka anyị ga-apak godi based on first part 1 part 2 na mpa anyị nata part 2 ka m gbuwagodo ilu gị ife anyị ga-akpa don't you go nowhere ngịwa akwadobezi ife ị ga-etinye na the matana ewetago mpa ife anyị ịkpa today abịa sị na nwaanyị bụ ọba be di ya ịma na mma niile ọ na-achọ ana ụfọdụ asị mba nọ mgbe nwaanyị ka na-etonite mgbe ọ bụ nwa agbọghọ ka ọ na-adị oke ka nwatakịrị kwesịrị ịdị chikọd ihe abụla argument a na-eme lọtọ m na ya asị mba ka anyị burugodi etinye alụ n'ehifie taa based on kedu mgbe nwaanyị kwesịrị ịdị sam ọ mgbe ọ nụgo di ka ọ mgbe ọ ka na-achọ di ọkwa mkpọ gị ngwa gị nwere ife ọzọ n'elu dịka nwunye na na-achọgharị m ugbu adị m sam ọ bụ na ọ bụrụ na ndị fada dị iche ọ bụ na ọ bụrụ na ndị fada ada anụ nwaanyị ihe ya wekwanụ m bịa mee something ama m na mba n'aka gị samsabandụ ugbu a nwee ike ọ bụ na ọ nwee ike oh God I'm crying for the future anyị pụtazi ama ka o si adị nwata apụkwa na anyị na-abịa ego bekee ga-egbu gị onwe ihe edama mgba pekem ya kemgbe nwaanyị kwesịrị ịnọ na mma mgbe ọwa agbọghọ ka mgbe ọ ba n'aka di wata that kind thing na si n'ọgwụ nwaanyị mma nwaanyị wụ gịnị dị ya mgbe nwaanyị nọ agbọghọ ka mụ ugbu a ekwefu adịm sharp adịm sam wata that kind thing gị nwa na-egekwa m ti iwu nwa agbọghọ ama m ị na-eneta onwe gị anya ịpụta ime mbọ gị mee manicure mee pedicure mee fishbone and straight bone and chicken bone ịwata na-eyikwa akwa dị sharp ịwata emechie ebe abaa n'aka dị mgbe ahụ kwa ka ị kwesịrị ime upgrade baa na second level ọnwụ na moto itinye ya na gear 2 tinye ya na gear 3 mgbe ahụ ka ị kwesịrị ịdị ezigbo nnọọ sharp maka ama m na ụmụ nwoke na-adị apụta especially ụmụ nwoke Igbo na-adị apụta ha si na ha nwere ike ego niile nọ ha n'aka ha nwere ike inye nwaanyị ha ka o wee dị nnọọ mma so that ya na-apụta a na-asị na-ekwe nwunye maazị Okeke nna nwaanyị a na-eligodo ego di ya biko na-ekwe nwunye maazị Chika nwaanyị a na-eligodo ego di ya biko hello mba bata n'ime ụgbọ bata na moto nganga Hot 93.3 FM 08182 6291 08182426591 ma ọ bụ zitela anyị ozi based on WhatsApp ma ọ text message mpa maka isi alụ ya hie na nwanne na-amụzi amụ mkpọ gị ngwa gị hello bịa bọd hello iyo obodo nna ahụ choi iyo ọma
Ehihie ọma nwanne ka o si adị na mpa. Do. Ada bekee. Nwoke ọma, ekele m gị. Ehihie ọma. Ehihie ọma to you. Mgbe aka anyị nwa dịkwu n'elu mpa. Iyo. Onye isi Monsa. Na-ekwute osi na. Mgbe onwe ife ọzọ nna alụ n'elu ụwa ọkwa His Royal Highness nnọdụ hie na-edishi wisdom. Do. Ka o si adị na ebe ka isi akpọ n'afọ. Ọ chirila alaba na onye ọma na-alaba onwe dị ofu ụbọchị ndoyego dị ilu based on ịma na onwe ihe ka nganga si akwado idoyego n'alụ. Ọkwa ị na-efe anyị na-akpa ihe mmadụ nwata nwaanyị na-ama ọbụgo gọdụ Agbọghọ. na mgbe ọ dị na agbọghọ ka ọ kwesịrị ịma mma. Great. Is that right? Oluzie ebe dị ya dọsaluzie dọlụ ka dọrati. Nye oluzie na be die nya dọluzie ka dọrati. Chegodo. Ị na-achọ ịgwa m na o kwesịrị ka nwoke na-enegodo nwunye ya na-eme ya mma and things like that. Ọ bụ ego dị na ihe nwanyị, ọ bụ ego adịrọ na anaghị eji ya na. Is okay. Ọ chọkwa ịpụ ya. Onye isi kakao mpa nna nwunye ya sabati ya aka ya dị n'elu. Awede palado mma imewule ife. Ka epụta anyị ga-eme chọọchị ọdịgwa Sọnde. Ọ na Julaị signboard ka a na-alụ kịta alụsịa signboard amount ya. Oge na Ọtago onye ụwa. maka ịchọkwa anyị dị ụka. Mgbe onwe dị nọdụ mma na-edekọlụ m afọ ụmụasa niile nọ n'ogbe ndị anyị anabata. Ha jikwa akwụkwọ sef. Mgbe onwe dị nọdụ mma. Mma nwaanyị wụdị n'ụlọ ya ka anyị si na-anụ ya otegori anyị bido na-anụ ihe a sị na maka ụmụ ihe ndị a ka ndị ọzọ na-awọ ndị Igbo ji achọ ụmụ nwoke Igbo. Based on ihe eji ka m gwakwa gị nke bụ eziokwu nwaanyị kwesịkwa ọnụ ọdị mgbe a ka ọ ya adịgodi ezigbote sharp. Okay. Maka na ọ bụrụ na ịdịlọ sharp nne ka m gwa gị nke bụ eziokwu efu na di gị mgbe ọbụla ọ chọ ije mmemme ọ sị gị mebugoro ụzọ jee mụ na my friends chọọ ije ilu odi ya ndị friends ebulukwa ụmụ pinọpinọ ụmụ ndị nụsị ụmụago ndị nwaanyị mụchala ụmụ ka na-eneta onwe ha anya mana oluo na tọn ga-asị gị mba nọọsụ ụmụ nwoke na-eme gadrin ọkwa mkpọ gị ngwa no wait okay ngwa burugodo oku burugodo ya. Hello. Hey, Gangi Igbo. One and only na the whole of Lagos. Igbo. Iji. Nwunye. Daddy Monsa, onye isi. Nwunye, ịtụ m n'Igbo na Reverend Father nsị gị na m ya bụ catfish isi ọnụ m n'ọrụ mana echegbu adịrọ. Mgbe n'idịrọ m gị hoo ha ya emebisiela ụmụ ọma ya emebicha ha. Ama m ihe m eme gị. Ya akwụsịrị ya ọrụ ala jee ka ime ihe ụlọ ụka nke gị imebi onye isi chọọ. Arịrị a n'ihi narị ekwu ego mara ihe eme nsogbu adịrọ. Ego bekee. Ijeje mba nke ije ma ọnụ nke ije anyị si. Adigbo one and only. Ehi ọma. Adigbo one after you. It is me. Sị gị nweta onye ọzọ si na ọya nwa awa Adigbo kpọgodo ya ties ya where is your NAFDAC number? Nke a bụ aka nkịta ka a na-akpọ ya. Yes, exactly. Ya mere ya egorogo fake. O gorogo ya fake. So n'okwu a na-eti ọnụ kịta ka tinye n'ọnụ bifo nsogbu adịrị. Ihe gbasara ọga na anụ. Ihe gbasara ọga na anụ ndị be anyị si na onye a na-ekiri ekwesịrị ịdị na-ekpe aja. Like ndị kwesịrị ịbụ ndị isi anaghị atọ ọnụ kwesịrị ịdị na-esi udo ọ bụrụ ma na-akpa ya anyị. Ome a adịghịkwanụ mma dịka otu a si na-ekwu. Because n'ihe mmadụ metere n'ụwa ka a ga-eji ekpe ikpe. Onye rigoro because na-enyere gị ofe ọkwa ka esiwa iweruzie maka ya megide eze ndị ọzọ. A na-egbu mmadụ ka ihe na-egbu ọkụkọ. Ndị mmadụ a na-anwụ ọ dịka ya sị na ọ bụ mmadụ. Dịpọtụtụ ọ naghị okwu onye nwụ. Ewere ka efu mmadụ ji wee nwụọ atọba ntani. Ya mana nkịta ndụ mmadụ adịghị dịka ihe ọbụla. Ịbụ na
anụ ọhịa godu na ka ehi nwụọ ya dịrị eji ime investigeshọn ka amara ihe juru ehi kama a ga-amara ihe juru mmadụ ọ eziokwu na ofe ehi nwụọ na ha dịrị eji ịchọba onye egburu ehi a dịka ọ na-egburu mmadụ gburu ehi a kama a ya achị onye egburu mmadụ mana ọ dị ọkwanụ mma ihe udo mma ahụ adịtawa maka Chineke nyere onye ọbụla aka ihe onye na-eme ya na-echeta echi maka na ihe mere n'ụwa a ụbọchị ikpeazụ onye ahịa wọrụ mkpụrụ ọkụrụ kemgbe nwaanyị kwesịrị ịdị samsam ọgọ ọ nụrụ ji na maka ihe na-akọ ọ nụrụ ji a sị na ihe kwụrụ ya kwụnyebe ya dịka anyị bụ ndị Nsụka asaa a sị na ihe kwụrụ ihe akwụdebe ị na-aga atụ onye ji ya asị na ọ bụ nwunye m gị na ya esoro ya bụ na ọndọkachasị ọ bụrụ na ịnụkọrọ ịnụta nwoke ya bụ ihe ọbụla ikwuru ọ na-emeri gị mana ị bụrụ nwa agbọghọ ị nwere ike imechagodi ife echiche ma ọ nụ ma ihe a o nwere ndị ya adụ mma nwee ndị na-ama ndụ mma enwe ebe ya agafere akpa ọgụ nwee ebe ya agafere a na-amụ ga amụ mana ọ bụrụ na ịnụgo di o nweghị otu ọ dị na iyi na-agakwa di gị ahụ nọrọgo owugoro ga ndị owugoro gị ị na-aga akpọ a na-eme mmemme akpọ mista misis onye ahụ apụta otekpere akpa ya bụ ihe ebe ị na-atụ na ụmụ nwaanyị na-enwe ego anyị apụta eburuchi eyiri ọgọdọ aka ya eyiri a na-elo ya ahụ dịka ya sị gị na ọya nwa nwe pati ma ịma na ọ bụ obube ka e bere ya mana ọ bụrụ na nwa agbọghọ ọ pụtakwa ya na-anọ ka ọ nọrọ ofe ebe ọ na-atọ ma nwee ya si ya awayi ya bụ ihe dị n'ime nwunye a na-eche ụbọchị ya adị ịtụ ụka mụ nwa ya nọ na geeti agwago gị na ihe eje mee parish nke gị mụ na gị ihe emebila ụmụazị chukwu nwa ya akwụ na geeti bikọs ya bụ enyo gị enyo nọdụ mma onye nna daalụ ọkwa ifu gị ihe m kwuru nwiyo mma nwaanyị ụdị nụrụ ya adị ji ya and ihe ga na-enye nwoke obi aṅụrị iwu na ọ pụta n'ilo afụ nwaanyị oji asị yes maazị jisi ike anyị na-afụkwa aka ọlụ gị na alụ nwunye gị ịghọta ka ịchọ ok ngwa patient batanụ bịa gbara ọgwụ gị Adịde na-ekwu. Adịde, nwa bebi m. Bee gịnị? Bebi m. Adịde. Bebi nwiyo. Chai, anwụọ m. Bebi nwiyo, kwa ifuru ihe gị na nwiyo na-eme m ebe a. Nne m ọ dịkwa mma? Yes, ma'am. How are you? Depends on you na-ekwu mgbe nwaanyị dịkwazị kwesịrị pakeji ọgwụgwọ mgbe ọ nọ na di o. Okay. Mgbe anyị zi anyị ihe meji kota ahụ. Ihe meji iji si na mgbe ọ nọ na di na gwa anyị the reasons. Anya mgbe ọbụla ịdị shap n'ezighị na mgbe ọbụla ọ bụrụ ịmapụta n'iru ọrụ bụrụ ịmapụta n'iru moto mba awụ kwasa ọrụ nwaanyị ọkwa ọrụ nwoke na nwaanyị gịnị ọ na-ebu gị n'iru moto. Oh, solid. 08182426591 08182426591 akara ekwentị anyị nọmba anyị kemgbe nwaanyị kwesịrị ịdị sharp. Hello. Ka ihe na-aya gị ka ya esi gwa gị. Bịa gbara ọgwụ anwụrụ. Ọla dị. Ịbatago ihe anyị na-eme. Hello. Ehihie ọma to you, sir. Ada pound some dollar. One and only. Ada, I can never put this time around. You know what? It's okay. No. We also na get for corona. No brugo. Without Christmas. Mana ka o si ebu ya odo ma anya ọ kpọkwara nwaanyị ọzọ ugbu a si ya dam nwunye m nke a nke ịmalụ maka ọ na-agbawa m obi ekwezi m this love agaghị awọkụ.
Manwo. Whatever, yeah. Gene. Onye mkpofe. Monsa. Nah, they see you, brother. Where the first on Clinton, Nebu. Clinton. Ojaka Abacha say piston and rings, Mwasa. Hey, pack away now. One comma. Based on the again to KBC, what I'm a KBC. Based of Yana involved. I'm the other choice. Whenever I'm chosen, you know what? Nuting mo otama mwana na ona macham ona the mama. I like I love like this or on the desk of my home. I love I got a man up on me yet. Okay. My work and I got to go to a game. Okay, move by what you see. Or you do someone I had or an amana from morning to night or the one can see or when I'm not giving a yard. Mana Clinton chekwa majugi o. Iche n'ihe a nọọsụ ọlụ nwaanyị maka ọtụtụ oge. Ọ eziokwu na ụfọdụ ụmụ nwaanyị na-adị eyi akwa. Mana ị na-enye anya ọfụma ọlụ nwoke dịkwa n'ime ya. So ma jụọ gị che nọọsụ nwaanyị maka ụfọdụ ụmụ nwoke o nwere ka isi chọọ ị ga-esi chọọ ka nwaanyị ga-ede. Ọkwa ịghọta. Then ifụkwanụ that thing ga-eme gịnị gasị nwaanyị m na ka m si chọọ ka isi wee na adreesị or things like that. So iche na ọlụ nwaanyị naanị ya. I'm ụmụ nwaanyị mbefe na alụbeghị ha maka ga-echi wee dresị otu nwoke mana alụbeghị ọrụzụ aka asị igbe nwetaghị everything. Ala asọ ndị wee na-edresizi otu osi masị ha. Ọ kwesịrị ịma ihe ife nwoke na-akwụ mba nwoke a na-achị ya ma ọ dresị ya dị oke. Ọ bụrụ ma nwoke ya kọwaziri ya ka ekwesị nne ife a. Nwoke nwaanyị kwesịrị ịdị dres ọfụma ọ bụrụ ka ewu egbota agagharị mba mana ekwesịrị ịdị dres dre attractive to your own husband na ọ ya gbata eleghị anya obi adịghị ya ma ọsọ na onye akwa mashin. Our choice because for more, yeah, I talk and decide on my own. When I'm going to do it off my. No, but I'm not checking it. It's okay. Got the right. That also. I shouldn't be care. Manage one way your mass in a onwere ogo yawo. Mgbe no agbo mgbe no na card. What alo OT men no na-ebunye gị. What na OT men na-ebunye. Onwe Clinton kwu Tom ezigbo ụtọ. Ọsị na ụfọdụ na nwaanyị n'ụlọ ala di. Obidozie mabọ ọgọdọ carelessly, mabọ ọgọdọ anyhow. Abọ nwaanyị. Was guy man ịpụta na-enene nwunye ka nụlọ ọfụ 1 year 2 years into the marriage. Now wonders on nne gị mama gị isizi na village ma ọ bụ na city kpọrọ tinye alụ n'ụlọ. That thing na agbalị gị so anyị nọgidezi ono nweze ka ise pụta n'ilo. Enwere ike sef da gị ala ị na-ayịkwa n'ogbe ma ọ n'ime afịa ma ebe ọbụla. Nwere ike ọ bụrụkwa ọgbọ nwunye ị ma ọ bụ ọtọ dị ya nwunye bụ based on na nwa ka dị chikọd. Mana ọ bụ na nwunye ị na-adị chikọd chee ka m gwa gị okwu. Maka m gwa gị nkịtị ya na-ekwu okwu a. Aghọtara m okwu Clinton kwu ghọtakwa nke gị nwa na-ekwu mana ihe m na-ekwu uwo ka o si dị nwaanyị a o nwekwa ike sometimes gị nwawu nwoke ma gị ji nụta nwaanyị a ka o si adreesị ka o si dị ka ịkpọ dị nwunye si ya nne m ụmụ ihe ndị anyị na-eyi mgbe m na-achụ gị achụalị gị ị nwee ike na-eyikwa it's not bad gasị ya na-eyi ụmụ ihe ndị alakịrị m ya na-eyi ihe maka ime nyewezie nke a ka excuse ihe ụmụ ihe ndị a ga-eme nwoke ọ chọọ iji okeshọn na-asị nwunye ya mba chere mụ na gị ama nso ọ pụọ ezi o mewezi ụmụ ihe pinọpinọ ka ndị dị ka nwunye o na-adị eme yes ndị ga-eme example eji m ga-eme example maka iwu president of ụmụ ihe ndị a wọta so biko enyere nke ahụ as example anakwụkwọ masị ụmụ nwaanyị ịba n'aka dị don't be doing the na-eyi in fact compete with ụmụ pinọpinọ na outside ịghọta so that onwe ike fọt ama bụzi nke gị gasị nwoke ma ọ akwa ka m anaghị eyi ọ makeup ka m anaghị eme ọ bone straight ka ọ gịnị
in fact gị gwa agwụ nwoke ịpụta every month ga-enye nwunye gị some 50,000 700 si ya ngwa nne go and do shopping ngwanụ pump yourself pimpin yourself ka ị na-adị ka ikwezi na-adị sharp mmadụ tue nwunye gị outside gasị nna ego m na-alụ ọla ego m na-alụ ihe a na-alụ nwaanyị a ịghọta that kind thing ihe anyị na-ekwu onwe dị na asa ka ndị ego n'ilu patience a ọnọdụ gbalụgo kaadị ọ dị ka akpọfego onye ahụ gagi radio show hot 93.3 FM nwanne onwekwa ife ọzọ anyị nọ hie n'elu ụwa eme na-abụlọ ka ngị nwa obi anwụrị na nwanne ịma na anyị nọdụ hie a na-adọga gọọmenti a na-eme nke ha na-eme ndị na-akpasu ndị mmadụ iwe a na-akpasu ndị mmadụ mmadụ nganga ya anọghị ebutuo gị ya maka onye gị ọgwụ obi anwụrị straight up hello anarago kaadị gị nne m nwaanyị nọọsụ anabatago gị n'ọfịs dọkịta batazie ọfụma ejikwa mma rizọtụ test ime bịa ka kpọọ rizọtụ hello ka anyị cheki godo onye ọzọ si gị nọ 08182426591 ịbatagodi ya okay so anyị na social media platform biko butekwa ihe ọbụla ị na-ele maka nke a ịnụgoro onu niile wu onu Igbo ebe a ka ị na-anụ ya so let us do business together. Gagi radio show hot 93.3 FM monsa onye isi ekisi ma nọ nwoke Onye isi kakao mpa Igbo niile. One and only sir. Adanje Ejemba. Yes, as I'm present. Isaac Enye? Isaac from VI na Akpanyi. Isaac. Ke ndị VI dị biko no. Now, Lord, everywhere they come. I like him, the na-ekpu udo ka gị nwajari. Ọ ndị udo ka mụ na ha na-alụkọ. Onye isi. Ọyọ abụrụ na nwunye ya oke maka koko si ada. Mpa onwe dị ife ọzọ, ịma na ụmụasa na-ahazi ka enwe ego esi mee ihe na mana a na-agba mbọ. Gịnwa ndị ụmụ kinọbinọ ya. Ịma na o si adị na ụmụ kinọbinọ ya. Ọ bụ na m atụrụ mmanụ pesti na rings m ga-agbalị. Ka jigodo n'ihe a na-ekwu. Onwe dị nnọọ oge n'iru. So ihe mụ like ụmụ nwaanyị ga-aba na-aba anụcha ji like this. Anyị na-agwa ha ka adres anyị yirita akwa na ise na mma ha ka adịs anụ nọsef. Gwa woman the other day ntị mma Nkechi ka ego anyị kenta iyi like this ka ihe na-emezi ọsị ka onye ọ ga-adres na ọga ore ji akwụgo nye na ka ego gasị na abịa ọdres anyị ya na ndị mmadụ emebe anya n'ụzọ na ọ bụ otu ahụ edres a nete onwe gị anya na-aga ha amanị ka bụ Nkechi nwaanyị ọ bụghị nọrata iyerizie sọsọ na-agagharị like n'ịkagote ete mana eziokwu mgbe okwu gị kwụ ọtọ based on ihe ụmụ nwoke na-afụgasị ma onwe ka o si dị ọyọ bụ na ihe mụ a na-agwụ onye mata ha isi like nwụcha ma 4 or 5 na adres kwa aka ọdịze mana Isaac si m ajụ gị biko ọlụ nwaanyị naanị ya ka nwoke kwesịkwa ka ọ na-etinye aka na-akwadokwa nwaanyị anyị na adres like that. Yes, like ọ bụ m nwa na nụnụkwa nwaanyị like this. Ọ bụ na nwunye m yere efe na nwa like ma gwa ya nne bịa change ihe adres anyị so that mụ na gị na-apụ ntị bi na moto sef ndị mmadụ apụ yes ọ nwunye m ya ọ bụ ọga ya bụ ntiri ya na moto m na ala ajụ gị na gị na nne iko nwanne nne iyi wee pụta gị na mmadụ fụnụ ụzọ ọjọọ gị onye nwunye gị dị ya ịsa mba ga-ajụ si na ọnwụ nwunye gị iwere anya na-asị ya ndị agaligokwa m onye o nwere ike ịtụbazi adị na ndọtị bụrụ onye a n'ụzọ tel Isaac take it back. Eziokwu ka m na-agwa gị apụghị ụmụ nwoke na-emekarị Jesus na nwunye gị kwa ọ bụrụ na ọ ga-ekwu ya n'iru nwunye ya o nwere ka ọsị nna ndọsị bụrụ nwaanyị a n'ụzọ tel ka m drọpụgodo enwere ebe ọ na-aga uche m dị a na mpi na-agwazi m ka o si adị na ọkwa ọlụ bụ ọrụ anyị ụmụ nwaanyị atagokwa afụfụ
ọ bụ ọ na-afụgasị ịpụ nke dres n'isi nke dị oke ọtọ ụtọ na anyị afụgo n'ilu ofe wee mete garị na n'ịmazị ka o si adị obodo nna ahụ choyi mpa wee na-ekwado mmadụ n'afịa anyị na-azụ mpa nwiyo ịkpọ mmọmị ọzọ biko ịkpọ mmọmị ọzọ nsogbu aba m na gị chee ma gwa gị cheenu na ka m kwuo ihe m chọrọ ikwu tupu m echefue ya ụmụ ihe ndị a so n'ihe na-adịghị eme ụmụ nwaanyị mmekwuru ụmụ nwaanyị ka m mụrụ ọrụ ụmụ nwaanyị kwere ha ịpụta na-akpọ nwaanyị gị mgbe ị na-achụta nwaanyị na-akpọ ya bebi na-akpọ ya honey na-akpọ ya switi ọ batachanụ na ọ mụtago ofu nwa mụta ụmụ na-abụ ga-akpọzie ya mommy. In fact, mommy ahụ self throw it one side gịnị dị because when you start calling nwaanyị mommy before you know it this is mindset ọmụ obido omegozie ga mommy gaa na-akpọ ya mommy na-akpọ ya mmachi dị ebere mmachi dị nke a mommy gịnị wụ mommy can you please call nwunye gị sweet name like baby and honey. One. Number two. Ụmụ ndị nwoke maka ihe nwoke a kwuru na ọga Isaac na-asị ha ekwu ya n'iru nwunye ọkwa na-apụta n'azụ si nwunye ahụ na ọ jọsiburu mmadụ biko ị na-asị onye ahụ for what mgbe nwunye emekwa ihe ụmụ nwaanyị na-agabiga nwaanyị a ga-ebu nwa gị for 9 good months mụọ nwa o mechie gasị o bu gị ibu o mego nke a biko gaa erolu nwaanyị ahụ na gym ọ ya ka biko hapụ m ka m kwuo oke na ha ekwedo ka m kwuo gịnị dị okwu asa ndị anyị na-ekwe na ha ba m ntị gaa erolu other woman na gym maka ịmaka nwaanyị ahụ dị tupu gaa anụbata ya n'ime ụlọ gị ị na-achọrọ gị baby I love you baby na-aga n'iru baby na-aga n'azụ ọ batacha n'ime ụlọ gị gaa kpọwazie ya mommy si na mommy o bu oge ibu na ọ mụtago oge ofu nwa mụta nwa na-abụ tinye ya gym tell her to be slim fitting ihe ọ bụla ị chọrọ na alụ ya na-agwa ya ka ọ na-eme ya hapụ isi na iburu ya n'iru hapụzie ya n'ụlọ gachọwazi onye ọzọ maka na ọ dị samta nwanne m ka m gwa gị eziokwu onye ahụ ị na-achụ n'ezi iwu pinọpinọ ibidokwa ya n'ụlọ gị ka nwaanyị ahụ dị n'ụlọ gị si dị ka ọ ga-esikwa dị so treat your woman ka isi chọọ ka ọ dị hapụ ụmụ ihe ndị a niile ịghọta mana ụmụ nwoke anaghị ekwe apụtasị na ọgịnị onwe nwaanyị si na agaghị anụ ya gwagodo ya first ka ọ wụ na ọ jụrụ ajụ ihe afụ nwaanyị onanụ o nwere ike na ụfọdụ a na-asị na nwunye oke ezi ka isi etitọrọ ụmụ nwaanyị ndị ekwunyekwala ụmụ asaa ịma na mụ na ụnụ adị ka stedi ụmụ asaa ụmụ dị connection mụ na ụnwe n'ebe nọ dịka connection APC na Nigeria asacha na ka ngwa ihe afụ nwaanyị onanụ ọ mụchara ala nwa especially nke a na-akpọ ọmụgwọ nke ọ bụ na gafee nụ ya wo o tinye n'ọnụ azụ ndụ gafee ya wo n'ọnụ ya anụ ọkụkọ gafee ya wo n'ọnụ ya tọkị gafee ya wo n'ọnụ ya nke ọ bụ na ya wo ọ na-eme ya wo mgbe e emesizi nwaanyị anwa na-ebuzi pọtọkọtọ ka ọ na-ebu pọtọkọtọ ka ihe gwa nọ na-ene nke mụ anọ na-ene mgbe ị na-achị ya bebi ọkwa chikiri ka ị na-egoro ya nwoke egotekwu ya ọbaba maka ihe nta maka afọ ngabiga 9 months ime nne nwụma ọmụgwọ egote iliwa ọnụ iliwachazi ọnụ ịchọba ya enye ebuje gị ka ije mebe exercise nema mbụrụ okwu a na mmechi gị serious one hello ego bekee weta obi ịnụ ihe m na-ekwu okay ndị be anyị si na ihe onye kpọrọ nkịta ya ka ọ na-aza exactly God bless you yes ọ bụrụ na ịnụta nwaanyị jidie nke anyị na-atụ n'iro ọ ya amakwa mma ọ bụgodị na ọ nọbụzi 20-25 years ọ ka bụkwa achara ugo anyị na-akpọ ya oge mana ọ bụrụ na ịnụta nwaanyị ọ bụrụ na ọ na-aga ego nri si na ọ dụrọ ka ọ na-aga ego nke si na ọ dụrọ nye ya ego ka ya gote ude mba nye ya ego ka ya dozie ara esi mba mana ife anọdụ onye ọzọ sinọpi na outside dịka ị ga-adụrụ inye oge o ji wee mebide kpọbazie ya mọmi kpọbazie ya mma chidebe kpọbazie ya mma chika mesirisi dị n'ime ka anyị hapụga n'ike anyị na-akọ ihe onye kpọrọ nwunye ka ọ na-abụ izede nwunye gị anya o nwere ihe a na-akpọ masaji ọ bụ na nwunye gị buru ibu karịa o nwere ebe ya akpọ gị emeghe ọ dịkwa ụtọ anyị si edo ego bie niile nna maazị ịdị too much
otiti wee chọ ka o si adị. Yes, ihe kwa nwunye gị ka ọ ga-awụ. Thank you. Mana bifo pụọ achọrọ m ka m jụọ gị hapụ n'okwu gị okwu niile. Kedu ihe na-akpọ nwunye gị mgbe unu na-ayị ọyị? Kedu ihe na-akpọ ya kịta unu anụ? Nke bụ eziokwu ka ahapụ ịta from oge m maara ya oge m fụrụ ya ihe m na-akpọ sweetheart. Sweetheart. Ka ị na-akpọ ya kịta? Yes. Ọ bụ m na ọ ya ka m na-akpọ ya. Ọkpasuo gị weke Sweetheart. Nkịta ụkwa na ọkwefụrụ fon m ji ime anya na fon ma afọ m dere ebe a bụ sweetheart. Maazị onye ma hapụzi ya ihe ọ chọrọ ime ya chọrọ ime gị kọfị hapụ ya. Ka na-agwa gị ya. Daalụ nọdụ mma ekwetego Ka chifo. Ihe ịkpọ nkịta gị aha ịkpọ ya ka ọ ga-aza gị. Nwanne ebe anụ ka anyị ga-awụsa ọwa based on n'oge anyị achịkọgo zuo ezu anyị eme mbufe gị na-abịa maka na ekele ọlụ eke ebe a ndị Igbo bata sụọ Igbo ndị oyibo abatakwa mebi Igbo ọ na-aga aga ekele ọlụ eke mana ọ bụkwa nke ndị onye eze Jizọs maka na o nwere ka o si dị na ndị gọọmenti Anambra steeti chọrọ ịpịawa ya azụ na asị ma nwoke ahụ na-eti ekele ọlụ eke ka anyị lawagodo ka anyị gakwa kwuzie nke nwunye ahụ. n'obodo solo anyị n'ebe niile ụfọdụ ka na-akpọ anyị mana ya mee mbufe gị solo anyị n'ebe niile anyị nọ na Facebook Twitter, Instagram, anyị nọ YouTube. Twitter, TikTok, Ebe Instagram, ọbụla. Nganga redio ebe niile iche iso m Nwiyo NWAIYOO Nwiyo asa KAEGODIVA KAEGODIVA ka ego diva KAEGODIVA ka chifono. Nganga Igbo. Ọsọ pụtụkwanụ.